Igbo bụ Igbo ndị ma njem ọnụ Igbo mụrụ nze ma ọzọ ya mana ege m ntị n'onu ekene gị n'ụbọchị nke tata. Biko achọrọ m ka ị ga-ewu eziugo ntị n'onu. Ọ bụ na ị ga-eche echefukwana ka ị sọskraịbụ, kọmentị, share ma ọnụ notifikeshọn gị ka mbụ wada Igbo Epic Blog ka emesịa. Biko no gbanụnụ mo kenu crime nkomitiri na mobile update ibe nnebu. Kenu crime nkomitiri na mobile update ibe nnebu. Na-emere mmiri mmụọ mmiri afọrọ anya arrest. Mụnwa wezugo bụkwa news na-emere ya arrest. Nya maka o si debe fuishi na mụ gwara gosigo na anyị maka ife melu si wee kwa emechi ọnụ ọpụta wee bịa mee vidio ka o gosi ndị mmadụ na news na arrestịrị ya ewokwu asị wee sị ha ndị udo ga-achị jikwa agafe wee bịa fue na nwunye ya mụrụ nwa by 9:30 nke abalị ka ha bịara ịbịa kenehu na nwunye ya mụrụ nwa jee ye kpa kpukpungere ịnata kama ihe emechi ọnụ ịbataluo oruo n'ụtụtụ a ha gapụta ka ị bịa pruvuo na emeghị arrest. At what point mgbe gwa asị na kpuo in asọmụnụ otu ọka ichigakwa back to ọka gbakwa kamera again kele onye meziri onwe. Now all those people na-asị m ezugo ị na-ebu fake news ezugo iwe onye okwu asị bla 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 ọkwa isi unu epego mpe kịta ezugo ada ebu fake news. I have no reason mmeji wee bu fake news wonu nke amala m. A lot of people na-asị m ezugo na if I want fake news now ọkwa your eye don't clear ọpụta kelu live broadcast ahụ ọbịa mee n'ụtụtụ a kelu need ke the reason for that live broadcast ka ebịakwa ndị mmadụ na-emeghị arrest. Why na ịma na-emeghị arrest mmanụ ka isi wee na ịma ka isi wee na yes ịma na ọnwụ nọ na polisi na ife imerụ na ọdụ ka onye jump bell. Ịma na ife imerụ na ọdụ ka onye jump bell. Ịma na ọdụ ka bell ka ị jump. Ịma na deceit and lies ka iji wee ka iji wee mpụ. You know everything merụ nya ka ị pụtalụ kama ị ya anakpuo nọrọ nwayọ na-edegodu mmadụ ife na-eme ịpụta na social media ka ị bịa debunk gụnụ ka ị na-edebunk a na-edebunk eziokwu edebunk ọkwa ịkpọcha na deti taa kpọgharịkwa tata awụ Thursday the 12 ka ọgụnụ nya ka ịrụzie n'ọfịs ndị udo gachi ajụzie ego deti tatọgheriwe ọnụ ke ndị na-impressizi eji masị ezugo na ị na-amụ mmadụ amụgoro ka nna amụ mmụọ mmiri kele amụ ife nna amụ ya ka nna jụụ kele amụ ife nna amụ ya amụ for the fact that na-emere akwa ha arrest other native doctors gbọfụsịa n'ihu akwụkwọ nyanwa ka nọrụ n'ihu akwụkwọ ka na-eme ife ọma n'ife eji wee arrest akwa ha ka kpọrọ ụmụazị na-eje mmiri ka na-agba n'ihu akwụkwọ gụnụ ka ọ na-agba n'ihu akwụkwọ ka ife ka na-agba n'ihu akwụkwọ ka ọ na igehụ write up JCM delu igehụ JCM sịrị a wise man learned from mistake of others. A wise man learn from mistake of others. He should learn because no man n'ihu akwụkwọ ahụ ka unu si enweta customers and clients. Ị ka na-agba n'ihu akwụkwọ ka na-ama ụmụ okorobịa akwa ọcha kpọrọ ha na-eje na mmiri je na-eme gụnụki ịghọtago. So kelu ka o si wee wụrụ crime nkomitiri ana m alụ wutu ndị udo gachi awụ PA emakai. It's a question. Oh God, onye n'ụlọ m ọgụ because ụnụ bịara ezugo n'iwu onye okwu asị inbox m na-edegheri kịta ụnụ agagharị ana mgbe m mere vidio gwa nwoke mechie ọnụ na kpuo kịta
ọkwa unu bịara na-agọ m iyi joke with Ezugo at your own peril. I'm a kwuo okwu wee wụrụ. And how many reasons? I have a message from 1 million of Fodun de Dibia, which is gonna unu deceive a lot of umokolobia here. And ụfọdụ ife unu na-eme emepụta ya emepụta. A lot of ife unu na-eme. We ife a na-eme na nzuzo unu ndị dibịa bịa bupụtakwazie. Unu bịazie ife ịmana no crime against the government of Nigeria. Unu na-ebupụtazie n'ihu akwụkwọ na-eshonalizie na-emezie ọdụkọ enorm omezie ndị mmadụ agasalụzie n'ụdị na alụnụ kata owewe omenala ọkwọnya meseji m nkụta niile na-eri nsị mana nkirichadụ bụrụ n'ọnụ ka a na-akpọ ori nsị. Now what we cannot afford is a society where ife ọjọọ ya abịazi dịka ezigbo ife. Yes, ma ife ọjọọ ị na-eme ma nke m na-eme, they are not worthy of emulation. They shouldn't be publicized for any reason whatsoever, because na nwanne m nwere ike o motivate ye, nwanne m nwere ike o motivate ye. So ife onye manya maria ife nzuzo ka a na-akpọ ya. Mana ndị nwa dibịa abịa chọzie ka ha mee ihe ka ọ dụzie ka ọwụ nnọọ omenala. Ha chọzi ka emee ka ọwụ ka ọ ya wụ omenala. Ụmụ okolobịa ma ndị du 17 years ma ndị du 15 years agbarata ha gbakọrọ ha gbada na mmiri. Gụnụ ka fa na-alụ? What is their job? Kedu ife fa na-alụ ihe eji agba ya n'akwụkwọ? Kedu ife fa na-alụ ihe eji agbafa n'akwụkwọ? Say question. Ndị dibịa ndị ọsọ mụrụ anya klọb akwa ha 7 star ka ọgụnụ gbafuo na kpuo n'onwe ha ngụnwa ka na-eme ka ịdụ nwụọ. Ka ịdụ nwụọ ịpụtazie esi m na Ezugo na-amụ mmụọ mmiri amụnụ ka gụnụ ka nna amụ mụ na ya obi ofu ebe ka mụ na ya na-eme ofu biznes mụ na ya na-eme competition also. Ịghọtago? Mgbe nyere ya advice nyere ya n'ụtụtụ nwaanyị na ụnụ anụghị ọ gbakwa kamera again unu na-atagịkwa m ọhụrụ nwa lapụtara ya. Unu agwara ya eziokwu unu bịa ka unu mụọ m amụ. Unu amụọ na ndị agha nke igwe nọ n'azụ. Ndị agha nke igwe abụ m onye amụma mana ya ịchọghị ịma ama na many people will go. Many people from now to the next 3, 4, 5 days. Ono ya no more news. Remember the advice I gave to the native doctors after a sentence like I can repeat it again. She took advice in ha after a pick Rokongu dibia. Masse pota na another thing. Never handle. Masse pota na another thing. For the squano you people should blame those who you blame. Even though Konwa mama, one no Obama, and not Ezugo. Wave Ezugo Mary. You gotta go. Wave Mary. You gotta go. Wave Mary. Chiman in temple book that don't know what to be now. Often na abuse wene. Userisi na buo. Userisi na buo hapuzuno. Omapala palamona molo. All thanks to Governor Charles Chukuma Soludo and Prince Emma Kai for doing a very good and a very nice job. So Chuku Yapu Ashuno. Only God Yapu Ashuno. Because Obulu no hono. Aluaki Maye. Nda Bajumulamulo. Otokaya Wofunda. Nda no everywhere. Then you got him on Facebook. Motuni na Hebiena. Obiena Keta. Ezugo. But so the news from me. It was na blab. Man Ezugo mi phone. I don't carry fake news. Atame ebu news maka na ndị ọzọ ebuwena. Pome Ezugo na comment section. Call me Ezugo. Na asị ndị na-enwe aṅụrị na ife ọjọọ dakwasara mmadụ ibe gị. Ego ọ na-anakọsị ụmụazị wele alụ n'ụlọ. Ọwụ mụ na ya na-alahụ n'ụlọ ahụ. Mụ na ya ome plan wele anakọsị ụmụazị ego. Ị na-ekwugheri. Ị na-ekwugheri.